Ndewonu. Tata anyị ga-eleba anya nkeji asụsụ ahụ a na-akpọ ngwa. Unu ma ihe bụ ngwa? Ngwa, ihe a na-akpọ ngwa na bekee wụ verb. Ngwa na-egosipụta ihe na-eme eme. Ihe a pụtara na ahịrịokwu ọbụla ga-eme gịnị? Ga-enwerịrị ngwa iji wee nye ahịrịokwu ahụ gịnị? Nkọwa zuru oke. Nke a pụtara na ọ bụrụ na ahịrịokwu ahụ enwere ngwa, ịma na ahịrịokwu ahụ emere gịnị? Enwere nghọta. Ọ gaghị enwe nghọta zuru oke. Ya pụtara na tata anyị ga-eleba anya ọtụtụ ọmụmaatụ ngwa ka anyị jiri eme gịnị? Wee mebe ahịrịokwu. Dịka ka anyị jiri wee mebe ahịrịokwu, anyị ga-eleba ha anya: cooking, running, walking, sleeping, washing, wee dere gaba. Ị ga-ahụ etu esi eji ngwa ndị a were emebe ahịrịokwu ma etu esi akpọpụta ha. Chetakwa na ekwu na ngwa dị mkpa na ahịrịokwu. Ọnya pụtara na a na-etinye ngwa, tinyeghị ngwa na ahịrịokwu a, ịma na ahịrịokwu ahụ agaghị enwe nghọta zuru oke. Nne m na-esi nri. Ọ na-agba ọsọ. Ada na-aga ije. Ọ na-arahụ ụra. Nwata a na-ebe akwa. Ọ na-ekpe ekpere. Ha na-ekwu okwu. Ọ na-aṅụ mmiri. Ọ na-eri nri. Ọ na-asụ akwa. Unu ahụgo etu esi eji ngwa ndị a were emebe ahịrịokwu ma etu esi akpọpụta ha. Ọnya pụtara na ngwa ma gịnị? Dị mkpa imebe ahịrịokwu ka o wee nwee gịnị? Ka o wee nwee nghọta zuru oke. Maka na ọ bụrụ na itinyere ngwa, dịka ọmụmaatụ anụnwa: nne m gara ahịa. Iwepụ gara nke bụ ngwa ebe ahụ, wee kwuo nne m ahịa, onye ahụ ị na-agwa mere gịnị? Aghọtara ihe. Ọ ya sị gị nke bụ nne m ahịa. Ọnya ọ dị mkpa itinye ngwa ebe ahụ o wee nwee nghọta. Onye ahụ ị na-agwa maọbụ onye na-agụ ya wee mee gịnị? Bịa enwee nghọta banyere ihe ahụ ị na-ekwu maka ya. Nne m gara ahịa. Tinye na comment section ọmụmaatụ ngwa, jiri ya wee mee gịnị? Mebe ahịrịokwu. Ka emesịa.